ọ bụrụ na agbaghị ụzọ were mgba anaghị echi. Ekele m ọtụtụ ndị ala anyị kwenyere na ije tụnye akwụkwọ nhọpụta vootu n'ọnwa mbụ nakwa ọnwa abụọ afọ 2027 n'ụdị iso mee nhọpụta bụ igbu oge maọbụ imezu iwu maka okwukwe ha na a ga-esitekwa na wuruwuru ghọọ ndị tụọrọ ugo na nhọpụta mmeri ha. Ụta dịkebere ndị dị otu a maka otu ndọrọ ndọrọ ọchịchị ụfọdụ si mere onwe ha nhọpụta n'ụzọ mago iji nweta ndị ga-azọrọ ha ọkwa ọchịchị na ndị ga-ejere ha ụlọ ọgbakọ n'ọnwa gara aga n'akụkụ ala anyị dị iche iche n'ụdị ahụrụ n'onyonyo tụmadị na Delta North nakwa Bende. Eburu n'obi na egbe gbe nka mata ebe ọ ga-ebe. Cheta na ojoro nhọpụta riri ibe ya elu n'ala anyị n'afọ ndị gara aga, na onye anwụ gbara na-atụ okporo ka ijiji egwu, na onye agwọ tara na-atụ isi ngwere egwu. Ka hapụ mba ụwa ndị mepere emepe site n'Afrịka wee chọba ya. Ị ma na mba dịka South Africa, Kenya, Liberia na Ghana megasịrị onwe ha nhọpụta gara serere werere n'ime afọ ole na ole gara aga. Ihe ịgba ume ka ọ bụ na ụmụ Naịjirịa na-aghọtawanye na ihe isi ike hịọrọla ha ọnụ bụ maka aka ọlụ ndị okoro erughị eruwara obodo n'ọkwa ọchịchị nakwa n'ụlọ ọgbakọ n'ụdị ọja nrụzi ha ọkụ n'obi ịwụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ọnụọma kpọrọ ọkpụrụkpọ dịka ha ọkpọ sụkwụ n'ala n'oge nhọpụta afọ 2027. O nwere ndị ọ dị ka ọ bịaburube echi mbụ nhọpụta iso na ha. Kedu maka akwụkwọ nhọpụta PVC gị ọ dịkwọ? Ọ bụrụ na ị ruola afọ 18 ma ị nweghị ya, gbaa mbọ ka ị nweta ya, maka na onye adịghị ka ibe anaghị eso ibe. O ruzie n'omume ụbọchị nhọpụta, ndị a na-arịa nyegodo gị ego ka ị tụnyere onye ịma na ọnwa ya. Tinyere ụwa gị ego n'akpa ma tụnyere onye kwesịrị ekwesị. Ịtụnyesi akwụkwọ nhọpụta nke gị, ị nwee ndidi ka a gụọ nke gị na nke ndị ọzọ ọnụ, mata onye meriri na ndị o meriri, ma depụtasịa n'akwụkwọ kwesịrị ekwesị ka nhọpụta sịrị gaa. Zipụ ya ka ọ gabara ụlọ ọrụ INEC site na ngwa ọrụ IREV ha. Enwekwuo ndidi ka adọkanyesie ndị nnọchiteanya otu ndọrọ ndọrọ ọchịchị na ndị uwe ojii mpempe akwụkwọ akaebe ma ọ dị na mkpa. Abụ m Chukwuma Ogbonna, deme maka isonyere anyị n'ozi ugo nke taa. Ị ga-esonyekwa echi? Ana m atụ anya ya. Mee ka amata ka isi hụ nke taa n'ogara like maọbụ comment. Biko zigara ya ndị ọzọ bụ nke taa.